Ndị mere njem ọzọ ekene m unu kene ife Omenala Igbo ife tita n'ụbọchị nke taata nwere good news anyị na-afụ wee sị ka anyị weta ya kịta ọ dị n'ọkụ na onye a na-akpọ Okongwu Dibia na kemgbe ha bidoro ya bụ ife wee na-akpọtụ kịta na ndị Igbo fụrụ ya n'anya na ndị gbaghara ya akpọgo ya sị ya nna biko gbagote na mba ofesi bụkwanụ Ghana ka enyere gị aka na ọ dịrị izu ka ihe a na-emekwa nkwa ma ha bịagobe nyere ya aka wee nwụọ Okongwu Dibia nwere ya jegoro na Ghana ka ọ nọrọ ka Ishi wee jụọ ya oyi pendịn mgbe okwu nọ wee bie ọ na-ayọkwa wee na-asị biko nọ na ndị pas tru him ejeje skam ha biko ha mgbaghalụ na anya bụ ife na ọmụhụ na n'ebe ọ na-aga n'ụzọ adịrị ya na ọ na-ekenekwa ndị gbaghara ya na-aka na-ekenekwa ndị nyere ya aka ihe a bụ ezigbote ihe ọma na-egosikwa na Igbo fụrụ onwe ha n'anya despite the ups and down ihe niile na-eme ndị Igbo gbagonatakwa wee nyere ya aka na onye ọbụla na-asị na Igbo afụrụ onwe ha n'anya na-emekwa na ezigbote mistake na Igbo fụrụ onwe ha n'anya just that na ndị ọjọọ karịzi ndị ọjọọ amazi aikwezi ka anyị malụ ndị bụ ndị ala na ndị bụ mekaniki biko nụ nene Okongwu Dibia ka ọ bụrụ na Ghana wee na-enwele aṅụrị wee na-ekwukwa one or two things ebe ọ na-ayọkwa na Igbo biko na-ayọkwa na ụmụ ụwa si nyeli ya aka si gbaghara ya na anya bụ ife na ọmarọ ka ife si wee gaa biko nụ nene vidiyo aka unu fere nwefu ọra na eze daalụ wee nke mbụ asị nka nkene na ndụkwa very happy today adị m nnọọ happy nna m anya according to ka ife si aga ọ dị m obi ụtọ na my fans agbaghalugo m ị na-ege ntị nke a bụ ọzọ dị ka ibi a sị na nka na-ayọkwa biko ọ bụ na onwe ndị ka na-ewu elu na igwe ma amalụbe biko ebe ọ bụla ị nọ gbaghalụ m dọ ọ ka nwesịkwa ndị na-abatakwa na-ekwukwa ka fa si ekwu ọmụma WhatsApp mana m jolitinụ mma bụ na mmadụ niile anya like m mana biko na-ayọ na-eje elu ndị mmejọ biko gbaghalụ m ọzọ dị ka ibi a sị na na-ekenekwa ndị nyere ụmụaka zọọ m ndụ na-ewepụfa akazi m ịdị ndụ ruo taa maka ndụ bụ isi onye dị ndụ ka na-enwe hope ife ọ ya abịa in future ịghọta ana m ekene mmadụ dịka first of all igwe jee paakị ịma na ụfọdụ ndị na-asị nwaanyị jikwa wee nwujie paakị ụtọ eche nnọọ kparịka ya nọọ gbaka mgbọ ya nna ife mfụ ịya nwụ ekwensu ụtọ mgbe bụ na ndụ obi ịghọta rapụ na efe a na ụlọ anya aghọta ife mfụ ewepụ jee paakị na nwanne m nwoke bụ onye eze Jizọs amoshọn ka nka dị maka ndị aji iwe achụ m bikos ọ bụ eziokwu na ọ bụla nlụ nya bụ ọlụ nweghị onye ngwọrọ ịchaka mmụọ ma ọ bụ aba ma na-arapụ onye mee ife chụba m nwa ịghọta doo nke a dị iche maka ọ naghị ọlụ m na ya mana aka na-ayọ na-ekenekwa ndị gbaghara ọlụ m na ọ dịrị izi ndị jee ebe a alụsị ọrụ tụfuo ego fa nyọ fa gbaghalụ m ọ dịrị izi ma kwekwa nkwa inye elu m aka na edide nkwu na ife aka m na-eme that they will come to my rescue and help me ma ndị tretis na-aya agbagbu m mesi akpọkwa na fon si na ọnwakwa ife nchu ime na fa agbaghalugo na fa ya egbuzi m ma ọnwa ife nchu ime mụ gwafa na fa ya sọpọtụ kwa financially nke a goduju ma afọ godu the person in particular ekwela egosi ihu okwela egosi afịa ịghọta agwa m ya gosi m ihu egosi m onwe ya na ma ya agbụ ya na anwụ mana ọjụ mana onwero ana m ekenekwu ya especially na-ekenekwa ma ndị ọka ndị na-ewesiri m iwe ndị tretis na m chi ya azụ si na fa agbaghalugo m ana m ekene everybody na-ekenekwa nwanne m nwoke bụkwa eziokwu bụ ndụ nwaja na Ghana eze ego na Ghana na-ekenekwa Okwuluọra ndị Igbo ana m ekene ndị niile pụtasị ite ilu m ọnụ n'okwu a mee na okwu ugo ọfụma lụọlụ m ọlụ azụ hazielu m ọnọdụ kpọpụta m ebe m nọ gbalụ m flight mgbagote obodo edebe m ebe dị mma na-ene m anya ife niile wee juo oyi ana m ekene everybody nke a gosiri na nwee mmadụ na ọnwa ka nwekwa ndị fụ n'anya ị na-ege ntị biko nụ ife m na-ayọ Chukwu bụ ka okwu a juo oyi ka m nwee ike bata obodo oyibo abụla ebe edebelụ nka m nọrọ achọ nke okwu a juo oyi ka m fụ na-agbaghalugo nka m nwee ike batakwa Naijiria ị na-ege ntị and again biko mma like ịnụkwa opinion ụnụ na comment section ọ bụrụ na ụnụ chọọ ka nka je na-ese ndị dibịa mma like ịfịa na comment section ọ bụrụ na ụnụ achọzi ọnụ nwezi yes nweru no ka ụnụ gwazi mmebe kịta ka mma aba ị na-ege ntị because a na-eme anya since ife a na-aga so many people are not happy with me ịghọta afọ ndị na-asị nje elụba dibịa ji elụba dibịa oge elube achọghị m rush ya rush ị na-ege ntị I don't want to rush it for now even ya na advice godo mbụ chọọ business ọ bụla ji elụba dibịa ị na-ege ntị so ana m ekene nwoke
na-ekene nwaanyị na-ekene most especially eziokwu bụ ndụ waja ọkwa emu nkwa sị na mbidokwara ana na ya support with 1 million ọ dịrị easy so nwee ndị kwesịkwa amụ nkwa many of them ma Chimarin Temple ma onye eze Jizọs many of them ka ya akpọ afa ma oge luo ege ntị asị Chukwu gozie unu as J Park okwu anyị ọnụ mụ na ka ya emeju ife afọ cha ka nje bata afọ mụ na ya esetụ J Park mụ na ka ya anụ ezigbo ọgụ nka ya etipu gị afọ agwa ngada mma etipu gị afọ nka ya etipu gị afọ ọra ka njesi ya bata J Park Igbo my brother, thank you very much. I appreciate very well. God will bless you and lead you. You know, you na-eso okwu dozie mụ na anyị na-eso okwu nọ na trouble kpọọ m kpọpụta nzọ ma ọ dịrị izi ịghọta iburu ekwensu nke ụbara uru ọ dị ekwensu nke anyị chọrọ ịghọta so aghọtala ọ na-ese a sị nọ ya dịru J Park mma ya gazie mana ọ ha bịa itipu gị afọ oke ndị obodo ụlọ abụgo ya Okongwu Dibia na Ghana na-enweli aṅụrị na ka enye new orientation ka o wee nwee ike na chi ya bye je bido ezigbo ọrụ o nwee ife okwu hie mana asị nka ngwa okwu nnọgọtasị mba ka ndị ala ikwu na okwu sie ka m wee gwa ọmansezie ni dibia picture ma ọmanjezi n'enu okwu alụsị ma o jee n'enu dibia jesee ni picture again o nwee ife ọzọ ọ chọọ ime dibia o mebele onwe ya anyị amasị anya eme na tradition mana ịnọkọtakwazi je were onye alụsị tinyere na Facebook si na alụsị na-apụ ọkụ ya emezi nke ahụ nke na-emezi so mana mụ na ya aka ya ekwu ngwanụ agazie ka ọ dị na ụmụ agazie ụmụezi ọmụọzọ ejikwa m n'aka na na-eche anya vidiyo biko aka na-ekwu ya ikwu n'ụtụtụ ka anyị na-ekwukwa na mgbede na-asị na biko na obi dị anyị mma na this type of news anyị fụ mana biko ndị mmadụ nyere n'aka ha agbaghala Okongwu Dibia ndị o mejọ ọkwa na mmehie adịghị na mgbaghalụ adị biko na anyị kenekwa ndị ji ndị gbakọnata akọ nyere ya aka wepụgoro ya ka isi jụọ ya oyi kenekwa ndị dịka mmadụ dịka J Park anyị fụrụ na ọ gbalụ mbọ ọfụma maka na ihe dị n'ụwa na maka eji agha sị na nwa ha onye ma onye ya amapụli ya ji n'ọkụ mbọsị wee bụrụ ugbo biko anyị kene Igbo kene ihe na-emere Igbo ihe anyị enwere mgbe ọzọ na-echa vidiyo biko subscribe na this channel with notification ka na-enweta notification mgbe ọbụla anyị tiri vidiyo ọfụ Igbo ndị ọma na-ege m ntị anyị enwere mgbe ọzọ